and maybe $500 when I go. Ezenwayi if you say tata, my good, you are sparkling. Kadifane Tata bulu boss. No one of folk wakamo. ONYEOMA BPM visit. CEO ONYEOMA TOCHUKWU Foundation. Keba nyomu bwani kibie. Company the foundation. Mwe kwado we chelia. Makana ntanta mili. Brudu mili. Iko no gede na afiona. Andeku mili. Odogu. Kamu na afu. Ai kwa kana na kwa landi. Obanjebu. Afu mwelo tani. Someone can confirm on it. Afu mwelo tani. Goro kise me kise. Idi kandezi moke. Oh my yama. Iba yana mili. Luelu otu akandi mili na. No. Nanu mwanya. Igbo people na elutukom no bi wai kibie na unmonya obombo. Anyị na-ekene Chukwu na o mere anyị melu ụmụ ogbenye ndị fe na-afịala arụ ike nweregodo ego ị ga-eji gwọta nnukwu ọgwụ ọchọba nnukwu aja nwaanyị ka ibe bụ ibe na-efolo peji onye lekwa aka tupu ị nwetagodo ego ka nwa ife oge ị ga-eme tụpụrụ ya ụzọ mgbakpa ya ka mma n'ọnụ ya Igbo Igbo ekenekwa m ụnụ ọmụ bụ nwaanyị ka ibie goddess of our time Ogugu Obiasoba I bụ ndị na-anụ ọnụ mmụọ na afụkwu mmụọ n'anya na abụ. Ihe ka anyị onye m wee kpọọ m na foro gị ebụrụ m si aṅụrị si ya na bebe m tata. Mụ bụ nwaanyị ka ibie enwere m foundation. I am a native doctor. Mana mmụọ si nwere ego narụta wee na-enye ụmụ ogbenye nri. Na mgbe gbuna dibia dey enwe ego dibia bụ nweta okelu obodo kelu community and that's exactly what I am practicing ka mmụọ si wee zie m so that Tochukwu bịara ana m eji $500 when I go My 15 years of being a native doctor has never disappointed me. Come on, Chine for now. Odogu. Ayo Selena, mwenye movie na million. Nyoma mwezi. Onyoma bialeko. Ezenwayi kibie afu anya fogoro bi ife kwuru ife a na-eme okwu a na-ekwu na-eme onye abụrụ okwu ekwusikwu egwu enyo nwa iyi bụ ọtọ ose Oyila deze njebumo Oyila deze ndimige Oyila deze oyile mame wota Namu go mne ya jwa people all mne ya ifugo Chukwu na-eme na dollar abịa mmụọ si na nwere onye nwe ya nwesi debeli onye nwe ya ịgbọrọ anụ mmanụ nke nwe ya bụ dollar nwesi gị na mbelede ni dike mana ka eji ama dike na nwaanyị ka ibie Comfort Needy Foundation did this token of $500 when I put your foundation when I say oburu maka na go betere biscuit wele be amakatalu mamalu neze anabia kweke oburu ka aka mono onye na-enye ka Chukwu na-enye asi Chukwu na mego soso m kama anya anyị ego anyị na ụmụ ogbenye otu aka ọ dị ụmụ ogbenye ebika ekede m nwaanyị ka ibie almasị ebe ọ chiweta mmaji kwuru mmaji ise mana ofu ife ọzọ m chọrọ ama gwa ọra na follow page ọ ya gwakọrọ page ị na-anya na screen ị ya afọ page ị ya afọ nke m bụ ONYEOMA Tochukwu ofu ife ka mma akụ nwe amakọ na ohe dibịa ka ọ bụ mana mma ajụgodie otu ezeru n'azụ nchọzi ịnụzi mmụọ
batazan na page nwanyị ka ibe ofe na-agbagoju m anya a na-asị agụ ụfọdụ na-asị na ndị agụ bụ n'ọrụ n'ọsọsọ dibịa ka agụ na-ama or whatever so ọ na-agbagoju many people anya so achọrọ ịkọwala anyị sọsọ ya. Okay. Agụ we have the spirit of calling Nigeria in so many ways, in different ways. Eji agụ azụ afịa. When they agụ afịa man. When they agụ egwu man. Yes. Mana kita bụ ya sị na agụ mara omebe dibịa. Ọ bụrụ na ya eme dibịa. Enwere mgbe gboo onwe ndị bụ sọsọ agụ ịgba afa amala fafada alụkwa ọlụ. When ndị bụ agụ isi nne ya na-eli hotel bụ agụ. Dr. Oyibo bụ agwụ. Onye ntị. Lawyer nwa na-alụ bụ agwụ. Na-agwụ ka eji ebe ibe onye abecha so dịka ọjanata ndị mmụọ pawa na nwanyị ka ibie ọma ya ma ọma ịkọsa n'ebe ma ya ma ejiro sọsọ dibịa wee mara agwụ. Iti egwu bụ agwụ. Ịgụ agụ ma ịgba agba bụ agwụ na ọ dịrịzi mmadụ igba egwu. Enwekwụziri dibịa na-agba aja. Ndị na-agwọ ọgwụ agbakwa eji egbu nwa nọ mgbe gboo bụ ọgwụ eji emebi ife na-emebi ife. So eji agwụ eme dibịa were agwụ na-eti egwu ife eji agwụ eti egwu ọgwụ egwu otu a nya onye nọ n'ụlọ ete n'ụla mana ife ebe akogori agwụ egwu mara ọ na-agụgheri agụgheri ọgụrịga na ọgụ ọgụ disko mana ife onye agwụ egwu mara ọgụ egwu ịbata ozugbo o were afọ gị tie egwu na-adaba ife onye agwụ dibịa mara onye ezigbote dibịa ọgbakwa ndị na-akwụghalị ntata ya oyo ndị eze nwaanyị nkwụghalị dibịa nkwụghalị agwụ ama akwafa ife onye agwụ mara na-asọ nsọ dibịa na di ebube ndị mmanụ jiri iri bie okele ụwa asatọ bie sọsọ efe dị ama onye agwụ dibịa so na agwụ abụsọsọ dibịa ka eji agwụ eme so eji agwụ eme erika ejikwa agwụ ana nwa mgbe gboo bụ ndị na-ana nwa bụ ndị dibịa ọna nwa eji agwụ aka ugbo ọkọsịa ugbo mba ji ya ruo otu a enwere ndị agwụ ịkọta nri kịta bụ so ezugide afịa were ego afịa je gbasịa loto ọgbapụ jije ka ọgba ugbo ọkụ elu ka a nọ bụ ntanta jikọ ya na-akọta ị na-agọta so na agwụ bụ a spirit of calling. Spirit of calling and agwụ dị bụ onye nwere agwụ nwa olu agwụ ruo agwụ bụ ajọ mmụọ agwụ mena ife onye agwụ mana mmadụ edositere agwụ onye ma ala agwụ onotiri aka ọma nna aga mana eseparate ụlọ agwụ from agwụ onye afọ akwudo ekele so ejikwa agwụ ụmụ ndị anyị n'obodo oyibo tata bụ agwụ ka dị n'obodo oyibo o tinye aka ọ na-aga otu ọlụ ga-alụ ozugbo ụzọ emepe a na-agwụ ndị onye abụ wizard kọmputa na-apị apị bụ agwụ ndị ọcha ji agwụ nkefa lụọ moto wọnụ nkefa na-alụ ihe ndị anyị ji nkefa ata amosu ndị anyị ji nkefa agba mmadụ mgba so agwụ comes in a different ways enwere agwụ mmiri ọfọ bụ ndị na-eme dibịa ogwu mmiri ji agwụ mmiri eme dibịa nwa agwụ ọdịnala bụ ndị a na-esi ọkụ igbo nwa agwụ ndị ichie ndị na-eme ụdị dibịa mbụ nwaanyị ka ibie na-eme ndị a bụ ndị na-asọ nsọ bụ ndị salile ndị dị ọcha ife onye a ọbụla ọgara mgbe gboo bụ na onye megbo dị dibịa fechie ya ọsọ okwu ya bụrụkwa m so n'ọgwụ ka ọ ra m n'ọnụ na agwụ abụ sọsọ dibịa ka eji agwụ eme ekenekwa m igbo bụ igbo ọ na-adị mma maka na ochie dibịa chụọ aja dịka were nye ndị mmụọ n'aka ọ ka mma otu a nke bụ arapịa tata ọ ga-akọwagidelu ịma mpụ na risk ngwanụ ọ ya gwa peji kpọkwanụ fon nọmba ya ebe a ga-eji were nwetakwana ya ngwa igbo bụ igbo biko ọmụmụ bụ nwaanyị ka ibie Home for the Needy Foundation. That's my foundation page. Then ọmụmụ bụkwa Goddess of Orasi Ezama Ogwugwu ụlasị nke afụrụ anya ọ bụrụ ji ebia ya da akụja ife ọdịnala ka na-eme ife mmụọ purity. Omenala without purity is in vain. In a omenala be pure both in physical and spiritual. For nitilaka na ndị no ya na tajiri anya. So visit my page at Goddess of Orasi Ezama and Digital Goddess. I have 3 pages online. Why keep your Home for the Needy Foundation, Goddess of Orasi Ezama, and Digital Goddess. Your phone number? My phone number. Adime mife VIP. Na onye ọbụla ya akpọ m. Aka niile wofu ụra onye ka ibie. 080 341 85195.
if so not difficult about culture and tradition, or them no back. I will give you link. I will advise you. I will direct you. Obuni dizi then in a pass through depression. Duto. When you come to me, I will redirect your depression. God say an expression. In what bangule? Agent voice. I don't want to voice him also because I will give you the key on how to uproot success. If I need a bro, Aja. Yes. And the patience. Yeah. We don't be patience in a one only. Jesus say Belotango or the KJ or for the Chukwanya. I can one I come from why you keep your dear. Ibo, eh? Because Akoba KCD Nias, a man, one lady, eh? Follow page. Oka mubu wabela wanu nukabu ONYEOMA TOCHUKWU no Chukwu binozela oye ndi mozi na agwo all the Igbo bulu fake Obanjego one of Igbo land Ekena bwego iyo negwa bia o iyo negwa bia